me about this video. Sharing this video. Sharing this video. All me about this video. Share this video. Share this video as usual. Like I said, this broadcast it is women can melembo or long. So share this broadcast so that I can go on and say what I want to say. Only 2 people share this video, and we have close to 30 people watching. Only 6 people react to go to this video. We have more than how many people watching? Over 30 people watching here. So click on like and love. Now on enjoy my program. You other go. Yeah, Nkemjika Daniel Amicable Esther. Yeah, we mount to say we can share the video. As you mount, share the video. You other go. Kifa do ku aga. You other. As you all know, ono mana abahuzo welemba. Even they say is that it has been a long time. Mado Cholokona Adragi position of God. Mado no. Na dragi position of God. Ijuonya kelonye kelie. Oso no ne mama na papa kelie. Mama na papa kelie. But the mystery of life and the Indo and the hidden away from mama and papa and the obutona bogujumanya na ipotakwa amokwa nka nda neku no mama na papa ekelie ya dase nwa Chineke mmadu pụta osero Ezeaku Chukwu okike gozie Chukwu okike abịa ma gozie onye gwarago na mama ya na papa ekelie na asịkwa Chukwu okike ka ezi onye uchi okike ahụ. So meaning na acknowledge the fact that no mmadụ keriri nne na nna mana ịmahozi no na mana ese no mana ama one more comment and I will block you here. Drop another comment. Ana meche okay, drop another comment nwe ko si wedo. I will block you here immediately. Now no you tinu chadurajo. Almost say you have opened my eyes. Thank you for liberating me. Liberate here you know message go. Can liberate you? Go kill a message special. Tell me one single thing change go from your life since you liberate you. Joker. Since you wake up that Jesus Christ is a scam. Tell me one single thing change go about your life. I want to know. Tell me one single thing. What I go? Well, tell me one single thing. It change about your life. If you say, thank you for opening our eyes. Isaac, thank you for opening our eyes. Isaac, since I stopped going to church 4 months ago, tell me one single thing changing about your life. I want to hear one. Nothing. Because no actually they didn't do money. Actually they swim in ignorance. Angel. But you want to hide your conscience, mama. Thank God, since I know good look. What tell me one single thing, Emma. Tell me one single thing, Emma. Every day Kamata see age technology. Ndocha wotalaye. Wole na nisi. Every day Kamata see age technology ndocha wotalaye. Wole that technology na nisi. Technology ndocha wotalaye. The same ndocha is in a Jesus Christ will be the the same technology how would allow kiji anisi ijiho ogbibo were anisi ijiho ogweba
were anya isi ijiro anything nna ha dewelu ijiho ye were anya isi ife iji anya isi is technology ndị ọcha wetalu the same ndị ọcha ahụ ị na-asị na ha ji Jesus Christ wee bịa gwuo wayo nyawo ife iji anya isi onweghị any single thing your forefathers had dewelu iji anya isi CT scan all those things ị na-akpọ we are all product of the Westerners. Ndị nna ya ahụ esere na ya ada n'ọha ndị ya ada egbupụrụ ọfọ n'ọha ndị ya ada. Tell me one single thing ha nwere to do with the technology technology ahụ iji anya isi today. I'm asking you. Also Jesus came with aloro. The challenge has been accepted. Yes, it was well thought of and it was well organized. It is going to put an end to this. It is going to put an end. Mana ofife m na-ekwukwa ewu ọhụrụ mgbe a present ya lọgụ ndị na-ekwu ibite ịtụ logic. I am the least person ihe eji wee tụrụ that kind of logic. Because I don't remember barrister go there na-eme program na-ekwu n'ọkwa otu onye gwara na mma akpụtara gị ofu onye ama akpụtara gị ofu onye ama akpụtara mmadụ ịbụa ama akpụtara mmadụ ịtọ. Yes, I want to limit it to ife ikwulu na ndị kpuru isi fụrụ ụzọ onye kụrụ ngwọrọ gara ije. So amakwa the next line of logic. I'm the next line of logic. Nick Vicky said the palm wine you drink is technology. When last did you drink that palm wine? Nick Vicky, when last did you drink that palm wine? When last did you drink that palm wine in a? I am asking you. But when last in that palm wine? I want to know wine. Obosia mego more palm wine no biara ebe ahụ ọkarịrị beer na stab ọkarịrị beer na mineral abịara ya list ụmụnna gị ahụ ụbọchị abịa n'ọnwụ na ọnwụ n'ọnwaanyị ọnwụ n'ihu nwoke ụbọchị ije n'nwaanyị list palm wine ahụ ị na-ekwu ọkarịrị number of crate beer and mineral ebutere ebe ahụ unu na-deceive gari onwe eji ime say palm wine. You are almost living on a borrowed technology. It is only a God you will not be there. It's the only God, the only thing you want to okay, Jolly Chimuba, send the other message in WhatsApp. Oh, my brother, can you discuss on our WhatsApp? Oh, let us discuss on our WhatsApp. That one will business. Oh, what I go? Tell me one single thing. You are living on a borrowed technology. Borrowed everything. If any name borrowed, in fact, if any name happen, capable of sustaining you up to this moment. Ijiku, Oselo, Ofefa. Well, Ebatana Kishino Nyaho. If we buy line on my beverages, if we buy line on noodles, if we buy line on spices. You even need spices to spice up that food now. Yeah? You need spices in Docha to spice up that meat. Even that meat, you still need spices. A Roman technology for you to be able to spice it up with the feeling way. Yeah? Una need to see full moon. Una need to see full moon every day. Ndosha nka, oyibo man nka. Eba he no kwa se, wonye osha juwe me nka, wonye osha juwe me nka. Ke ya no kwa technology ndocha hu talugo. We na ni isi. Kelu siri nke arobu na ago na nna ya na rapuru ni. Kelu nke ha memu siri. I want to know because you are telling us let us go back to our root. See this time. I will to them now how would I let. Oh, why he
idewela ahụ niile eje na ife ahụ ịsịrị eji eme test all those tests ọwụ nna nna ha ahụ na-anapụ na rutu ha ọwụ ha wụtara ya ọkwọrị Jizọs Kraịst nwe onye ọcha ahụ ị na-ekwu ọkwọrị ndị ọcha ka wụtara ya ife ahụ mana everyday nwa onye ọcha jikwụsị nwa onye ọcha jighara isi. When I look at the logic, it doesn't add up. It doesn't add up. Yeah? Now, let me tell you, obodo ọwụna ịghọtago obodo ọwụna enwere ndị ndozi enwere ndị nghasa. So the few number of you people, Ezak, thank you for opening my eyes. Imu anya kita, imu obu anya ịnọ n'ogwuru oyi wee pụọ, onwere anya ya omepelu. He did not open any eyes. Thank you for opening my eyes. If you tell me one single thing. Tell me one thing. Every single damn thing about your life is about Ndosha. It is only that Jesus who the only thing had you in a cuisine in mana every other thing in Echoli. Even for the moon work in Jerry, road Ndosha, one woman Ndosha. You will away better, where they could naja and do no chin now. Where will they go on your channel? Where erect a new one meet the standard Ndosha. European or Western standard. Una may deceive no. Ezioku karịrị eziokwu nke mmadụ gwara onwe. Because na anyị garazie by ife na-eme na by preaching no Matthias all ancestors ndị ọcha ka anyị ada worship. Because every single thing Matthias ji wee n'isi na program o mere we even touch with alo. Why are you still calling on your ancestors that has not been able to do anything for you? Tell me one single thing. Hallelujah. Tell me one single thing. Hallelujah. Yes, because if you're not on the ground, you're not on the window. So tell me one single thing. Hallelujah. Kanele nkendosha melu. Tell me. One single thing that your ancestors will melu carrying ndocha melu. Every single thing about business in a day today is because of Nwonocha. If you have not seen the miracle that Jesus has done, go and look at your means of livelihood. You will know that not at the process of bringing that Jesus to you, Kai will tell you everything that has shaped your life. So that is the first miracle you have recorded. That is the first miracle you have recorded. You got to go. When I need to deceive you, I need to let you know. So many people who they joke today. For example, no more. For the will first-hand encounter. Matthias, let me tell you, I have my own encounter. That encounter will feel because I know how I encounter that testimony. You cannot tell me. Some of these people follow on how to create to akita. Somebody look at the value, so we take a decision. Every year, not a woman to be, but they say Kobe. Also, now we say, Yana Chuku follow, or you will take that decision. Every year, or they fulfill that obligation. Also, Nyama, Ndo Yana Chuku Walo. Also, Nyama, on our fifth, if I hold a Odem Madaho, Umrifa Matayasi, what do you chini make? Now, the river Ebuka. Always some people, hey, when they go too much like that, man, also so far, my encounter harmony with God. Somebody like that, if Mataya say, what you do here, go quick if only. All for the majority of them, their life will spoil the good. All their life will spoil the good. One day I will go on up with Jesus. Every door, now go maka ụgwọ nwa na-akwụ ndebe anyị Nigeria people wee etu man no etu aka Nigeria do
ụfọdụ zụọ graduate zụpụtafa condition of Nigeria yet ayahụsichago. It is not enough to show you that God is doing something in Nigeria. Tell me, how many countries you survive in? Survive in Obodo? I'm asking you. Fuel ahụ a na-ele 19 naira. Okay, edit akwụsịrị ile 19 naira. Elele 200 and see from 300 and level 1,000. See from 1,000, level 1,000 plus. Exchangeable salary only 70,000, only 100,000. Yet I can agba fuel ahụ wee n'ụta. The same dollar. Ụfọdụ ife ahụ ife na-eme ebe ndị ọcha economy adụ grounded to what? Umebu ụfọdụ ndị their economy adụ grounded to what? You keep using Nigeria to compare obodo ndị ọzọ, but you are not seeing the hand of God n'ife na-eme na Nigeria. Nọrọ na watching, nọrọ na confessing miracles by yourself. Your question should be, how are these people surviving? How are these people surviving? Can you look at that survival? It should be your first point of miracle. During the time of Ebola, obodo duka UK, obodo duka China, obodo duka America nwelu sophisticated equipment, record the highest number of people nwụrụ. Nigeria nwụrụ nke ha pasịrị mmadụ ole nwụrụ baị. During the time of Ebola, obodo niile Ebola gburu mmadụ ọfụma nwa obodo do equal to pass when it comes to sophisticated equipment. How can Nigeria see we survive? You are still saying you don't know the effect of religious activities in Nigeria. Are you not a joke? I will show you what you are looking for, and you will see them. It was the next line of logic. Because I'm going to go and I'm going to land there. The moment you accepted that, I already know where I am waiting for you. Because I'm going to land there. You will still land there. Share this video. Let me share this video, especially this live. Your escape route, amanya. And that they show now that escape route. What I go? People will personal testimony and encounter. Personal one. Obolo nke mmadụ impose ha on nke mmadụ tiri ha n'ọnụ. There are more testimonies that people don't even share online. There are more testimonies that people don't even share online, both big and small. What are you even saying? And when a lot of big men will go EJ na biggest hospital in the whereby medicals fail. They came back here and they received their healing in a miraculous way. Their money failed them, their connection failed them, everything failed them, but God saved them. But these are people who know that in so many places that their money has failed them, that their contact has failed them. You even see more people who be more dedicated from those people who will go, not even in them will go. Because when you will go, there were so many rooms for temptation. There were so many rooms for temptation. Hello? You will even see people do more dedicated than if you know. Matthias, I need to see CK. You will look for me. What do you need? What do you need? From time age, why will what do you need? It's a question. How many people are showing for when reality hits you? You will look for me. Yeah? We
We started facing challenges right from Mbamulai. Yeah? And are you facing those challenges here? Where are today? You are not the one who is going to come and define what reality means for us. Yes, it's not you who here doesn't define. Well, I look at what reality is every day. Reality. Yeah, but opposite that reality, hit regulate one day. No, what on Facebook? I'm in danger right now. Is that not the reality? It can face a chest here. Malo that with the rate of insecurity Dubai, it is not inevitable. That one day Namadu will keep by no do. Since you are teaching us what reality is all about, you are teaching us what reality is all about. Lorenzo okay, drop another comment. Let me block you. Drop another comment. Let me block you. Prove it and stop talking. But you get over 1 hour to 2 hours program. But I see drop another comment here. Let me block you. All bandits do kunu. Jesus Christ is a scam. Jesus Christ is a scam. Eperima put on us. Jesus Christ is a scam. Why not you will scam? Or support or how we name? Of message here aggressively against our name. So why will you not run away? Why will you not look for a way to dodge? Drop another comment together. Come Mujelo smoky day. Unu niile sere na ụna onwe funu na balo obodo na ebe unu do ka -1. Many of you do ka -1. You know, I stopped going to church 3 years ago. You know, what difference does it make? Come on, no one in the Serena Kachana, Mamecha, Bidokala at a very critical point. Joajuju, go and ask. There are so many reasons why so many people can never accept that message of Matthias. There are so many reasons, millions of reasons. They can never accept that message. They can never accept that message. Because now will first-hand experience. Testimony if you see no na Bogota weba abia people ya abia kide ba kugide. Come on now. It is not testimony. It is this. Onya ho bia kutolu. Mmadụ pụta ọgwa na ahụ na-arịa na ntụ chukwu si wee gwa ya ọsọ nwụ na onwe ego onye ahụ na-asị gị na ahụ na-arịa na ntụ chukwu si wee gwa ọsọ nwụ na onwe ego ebe ọ na-agwa gị ife ahụ o bu Toyota Venza buru Toyota Highlander a na-ere almost 17 million wee na-agwa gị na ife chukwu gwọrọ ya ị na-asị ya hospital ị ka enwee gị ije hospital. Many of these people na-abịa share testimony ya ị ka ha nwee ego ije hospital. Ụfọdụ n'ime ha nwere ego ịlụ a whole hospital nye for charity. You don't know? A na-ekwu okwu na chukwu gwọrọ mmadụ a ọ dụka ya sị na sọ ndị ọ na-agwọ ndị nwere ego na ọ ga-agwọ ndị nwere ego mana anyị machakwa ndị jecha n'ala obodo oyibo ndị chọọchị ndị dọkịta gwa ha na ihe anọkarị 3 months na aka ije kwata onwe ha pụta fụ na since their money has failed them na everything not the world has failed them, they all come to God at the end of the day. ụfọdụ n'ime ha nwụọ. We know them. Yeah? We know them. Epụta na-asị m kere onye agwago mbụ Matthias another challenge mụ na ya enwe esi na ọgwụ adụghọ ọkwesịrị na ya chọrọ mbịa Nnewi ịchọrọ mbịa Nnewi mma akpọrọ jee na Nnewi jee tụọrọ gị aka unu mma gwago na akpọ n'ime unu ahụ jee gwa onye mụ na ahụ ọgwụ adụghọ agwago nyawa aja awaja ugboro ole ọkwesịrị na ọgwụ adụghọ na onwe onye na-achụghị yet many people nọ na Facebook ga na-asị nwa Chineke ride on o sigobe na egwafuo okpuruzi amaka nata n'ọgwụ adụrọ come back home n'ọgwụ adụrọ. Anyị nwa nọ n'ụlọ na-ekwu okwu ngọnwa gbara ọsọ a na-asị na ọgwụ adụrọ. Nata n'ụlọ Krismas ruo ajụọ gị na-abata ichi ofu akụkọ ajụọ gị na-abata ichi ofu stori kọ mana ị nọ na Facebook ị na-enye mkpọtụ ọgwụ adụrọ. There is nothing like ọgwụ. There is nothing like ọgwụ. Onwere onye na-achụ onwere ife a na-eme mmadụ bata ka ị ma na ọgwụ adị ile ka ọ na ọgwụ adịghị ile. Onye zara ọgwụ dị ile ọ kwọrị mmadụ ka ọ wee wezi ọgwụ dị ile bata
ịma na ọgwụ adụkọ na ọgwụ adụrọ. Yes, come back home ka ị test ya ma na onwere ife dụka ọgwụ ka ọ na onwe ife dụka ọgwụ. As far as ihe eje fụ ka a na-ekechi mmadụ, fụ ka eji kii na-agbachi mmadụ, e say that there is no need for prayers. Efu ka a na-ekechi mmadụ, fụ ka a na-ekechi mmadụ na-agbachisi kii na-edere, na-asị that there is no need for prayer. Onye na-agwa gị ife ahụ mana a na-eme nkechi. Ndị na-agwọ agwọ na-agwọ agwọ, na-asịzi na ndị na-eje ekpe ekpere na ha bụ orisi. Ịmụkwụrụ onwe na ndị jichasịchalụ na the biggest hospital St. Nicholas je obodo oyibo adorganize ha onwe otu mkpụrụ ife afụrụ na-eme ha. Yes, onwe otu mkpụrụ ife afụrụ na-eme fa. A medical doctor ya eji aka gbayo nwanne na nke a karịrị medical na nke a karịrị na sinsi ọ na medical doctor agwabụghị nwa efubo nwaanyị dị ime nwere ụdị complications ọ ya enwe. Doctor agwayo na since o ji wee practice wee as a doctor na ọ fụbụghị ife a na ife a karịrị ndị doctor ya agwaghị in confidence. Yes, because ọ gara against the ethics of their profession. Mana depending on relationship go na doctor ahụ nwere, doctor ya agwaghị sị nwanne go and look for solution na ife a karịrị ife na ife a esigo from ife medical asị ya alụ pụọ. Doctor go na edo na mma ya agwaghị in confidence. O nwere medical doctor na onwe ya o nwere uzie mata ya asị ahụ doctor. Yeah, it is so versatile in medicine, yet it brought a doctor. Yeah? Mba Zion ka happy na 50. Ka happy na 50. Matthias na-ekwu na reality. Matthias ụbọchị ya afọ ife kayo. Ụbọchị ya afọ ife kayo. Ụbọchị aka ya na ụma na-enwere ike. Na-enwere ike. Nnukwu ike ka ike. Ụbọchị ya afọ ife kayo. Iwe ife kpatara a president of a nation na-eji wee hapụ that corridor of power, fly out of private jet, ji seek spiritual solution to problem ya. Ịghọtago ife nna gwa ụbọchị ịya afọ ife ịma na oge ọ na-asị ndị mmadụ ụbọchị reality ya ehiti ya. Ụbọchị ịya afọ ife karịrị ụbọchị ahụ ịya ama n'ife ego. Ịghọtago ụbọchị ịya afọ ife karịrị ịma na onye afọ bụ na-asị ka ọfụ. Ndị nwere ego nwere personal doctor na fly doctors from obodo oyibo. Ụfọdụ n'ime ha mechalụ fife karịrị ego fa ha fụ na they have gotten to the point where their money and nothing cannot save them anymore. Ha chọwazie that spiritual being, ha chọwazie solution jere na strange places. Ife mere ọgaranya ji wee jebe nnukwu ezike. Ife mere ọgaranya ji wee jebe Agụleri. Ife mere ọgaranya ji wee jebe na nke nwa dibịa kparịgido na nke nwa dibịa. Ikekwe ka ọfụ solution ebe a ọkọfụ ọgbalụ jebe n'ụlọ ụka. Ife mere onye na-esu in millions ji wee chọwazie spiritual solution na ọkarigo. Because all ha nwa ya egosilu na-enwe forces ọ na-enwe forces. Ọ bụrụ obere onye maka oge ọhụrụ ọ nọ na dey feel na onye nwere ego na onye nwere ego na onye nwere ego na onye nwere ego. Ijusielu ha ụfọdụ testimonies a na-enye Zion for instance. Ịghọtago most of the people na-abịa na testimony ya ụfọdụ n'ime ha ịkawa ha mma. Take for instance the man gbalụ m onye hụ testimony na Zion onye ọwụ testimony na Zion n'ụlọ kpọrọ m personally wee nye m testimony etu ife ọdụdọ na-adọ nwa ya n'obodo oyibo UK ka ọ gụnụ etu ife ọdụdọ ahụ wee seize within a twinkle of an eye after his encounter na Zion through seraphic water. Omarife faith okwukwe mmadụ na-eji agafe n'anya ọnwụ. Onwere ife ya eme faith ka mmadụ ji wee nya ọha wee ji ụka ọha agụ mmụọ mana o ji confidence and faith wee gafe challenges
a backing of a poor. I don't even know what you people are. I'm only for the group. Apupuna don't wear sizie. Onya na gwagefa. Ipowa mathematical and different mathematical melu. Ogo hanchani ne kuogwe. Ina gwa nife melu onye bi obodo oyiwo. Siwe hapo obodo oyiwo ebe ego onwere okwande nwere ego self. Bata Nigeria. Kuogwa na hotel. Lodge na hotel 3 months. 2 months. Ese mmeke mma. Onye si obodo oyiwo ebe ahụ be ndọcha na afịa n'ọnụ. Ọ ka o mara ife niile. Ụlọ ọgwụ niile ife iwu na ife bụ onye ahụ wee bịa na ọ ife karịrị nya ngụnwa n'ozi na Nigeria ebe akazi nye nwa n'obe ndị ọcha wee mara solution of ife hospitals ya ebe. Is that what sometimes I don't know how most of you see I think you obviously think that na onye ọwụna na-eje ụka wụ onye agụụ na-agụ ma onye nwere ego ịgakwa n'ụlọ ụka oke moto niile ahụ na pak onye nde na-ebie. You think it's all about ndị nwere ego, right? Ndị na-esikwa n'obodo oyiwo bịa program ahụ ebe a. Ndị na-esikwa n'obodo oyiwo ka na-ajụ bịa program ahụ ebe a. Ụfọdụ n'ime ha awụ ndị ọcha. Evangelist Ebuka Obi wee bịa crusade n'obodo oyiwo, the same thing with ndị pastors ndị ọzọ niile. Efu ndị ọcha ha ejuti ya. Ụbọchị WF Kumuyi jere India. Ifu ndị India ha ejuti ya. Are these people not the same people in the Jamala Ayatu? Kelebengungwa Jedamaleje. Tell me, Kelebengungwa Jegoleje. What I do? Kelebengungwa Jegoleje. When you feel for good, it also can on Nigeria, but you know, now I could feel my home. And you may want doctor. Even the biggest of all doctors say, when we go that, it was a joker. Before doctor memo operation, before memo operation, obey. Before memo operation, obey. Oko doctor Guarisi. How wana batieta? How wana batieta? Nife hanafu. Obo. Ịghọtago joy or biko ife ewu ke wezi ke why all this noise program mataya similar after accept shall watch chukwu kpọkwara ọkụ ebe a. This is the only language we know flefu the only deceive the mother suppose read aghọta. Ịghọtago eji m onye wa say look at me since I stopped going to onye ka ewu gụnụ ka ewu gụnụ ka ewu. Anyị na-afụ ndị karụ wee do sophisticated n'ụlọ ụka. Anyị na-afụ ndị karụ wee do na professionals ndị bụrụ ha na-apụ ọkụ. Anyị na-afụfa n'ụlọ ụka. Ị na-asị anyị since iji wee jede onye ka ewu onye nwa niile exist. Onye nwa niile exist. Ndị ọcha ahụ ị na-akpọ ndị ọcha niile ahụ ị na-akpọ ọ na fada eje ụka. Is a question. You know more than them. You are bragging about their technology. Yet, brag about their technology. Brag about their technology.
Look at Saudi Arabia. To Saudi Arabia si we one man die go ye Saudi Arabia well. So Saudi Arabia can do highly religious. Ha ka believe kwa na nwelu chukwu no so wi a wonya na emeri ife ni na emeri ya. Maka ọ na-adị ekwu reality of life. Ọ dụ ka reality of life a ko mmadụ one n'ime ụlọ. Mmadụ one n'ime ụlọ jegolu ụlọ ọgwụ Matthias. How many of you here? Jegolu ụlọ ọgwụ Matthias. Nobody. Those people who na-ejekwe, wụkwa those people a na-eje picking na street. The same people na-ejekwe. Ahụrụ ya, I have money to take myself to the hospital. So kedu ndị na-akụzido reality a ke ndị na-akụziri Nnewi Catholic Anglican Diocese of Nnewi nwere the same hospital akwụdo. Catholic Diocese of Nnewi nwere Immaculate Heart. Chimde Prophet na Kogono, one more comment here, I block you. Drop another comment. Chimde, drop another comment. Chimde, drop another comment. Okay, let me disconnect you immediately from this program. Blocked. Okay. Igbo adigo mma. Blocked. Yari afusi mgbe akpọtara ha. Unless on a face page Matthias ke ya no we for ha. Blocked. You got to go. So, kelu ife na afio efa eme ha reality. Mmadụ one ka ị na-agwa mgbe ha miti reality ahụ ịka mma. Mmadụ one n'ime ha ka ịka mma. Mmadụ one n'ime ha ka ịka mma. Mmadụ one n'ime ha ka ịka mma. It's a question. Because only nkwuso mgbe reality ya emiti gị, mgbe reality ya emiti gị, mgbe reality ya ehiti gị, ị na-ajụ onwe gị kedu reality ọ na-ekwu ife a? Kedu reality ọ na-ekwu ife a? Mana ọ ka na-agakwa spiritual, ọ nọkwa na that same program. Ịghọtago? Ọ nọkwa na that program na advertise kwa church ya, na-asịkwa join Abuja branch, join Port Harcourt branch, join Anambra branch, join Enugu branch. What? You are telling us to run away from religious places, but you are busy opening new ones, opening your own. Yeah? You are busy opening new branches, opening branches. Ebe ya wepụta ị na-akụziri ndị mmadụ arụbi na-agụ ndị egede na ndị mbụ ndị ichie ndị nara, but you don't believe in spirituality. You don't believe in spirituality, but every day ị na-asị Chukwu okike abịa ma gozie gị. Kedu ngozi Chukwu okike abịa ma ya enye gị ife ahụ ihe eji aka nweta ajụjụ ka nna ajụ? Kedu ngozi dị ife ahụ Chukwu okike abịa ma ya enye gị? Chukwu okike abịa ma gozie gị, Chukwu okike abịa ma gozie gị, Chukwu okike abịa ma gozie gị. Onye Chukwu okike abịa ma ya gozie gị no outside Ezeakụ ahụ mmadụ bụ na elu. Ịhasị onye a Ezeakụ gozie gị, Ezeakụ gozie gị, Chekwube okwu Wendo gozie gị, Miss Emeka gozie gị. Why are you now talking about God somewhere? I thought you said God doesn't exist. Huh? I thought you said God doesn't exist. Why instead of say because Matthias Ezeakụ gozie gị, ị na-asị Chukwu okike abịa ma gozie gị? What it means is that we understand the fact that now the existence of that spiritual being and that he is the creator. If he is the creator and nobody created him, then who is that God? I'm asking you, who is that God? Chukwu okike abịa ma gozie gị and not Ezeakụ gozie gị. Esere na reality da show. Why is it na ngwa na onwe eru na asịkwa Chukwu okike abịa ma gozie onye a?
What it means is that we believe really that we that spiritual being, we that God no so here. And don't want to do on our if I may be from more, only I natural aja, broken more, I don't know corona great. Can only walk more whole natural aja, or Matas walking more, or Matas corona natural aja. It should be full of no physical and reality. If more or the physical or the spiritual. It's a question. I mean, we deceive, I are they deceive, there are some people who see a jam. Ubosiri ajabu. If I had a kuna, if a sinika, power Jehovah, Zamo, if a sinika, power Jehovah, Zamo, the way no wa. Kiyaleno in a position in this life where it is only God that your faith will be left to decide. Ubosiri, your money will fail you, your connection will fail you. Your reality will fail you. Every single thing about this life will fail you. And only God. Continue praying. Let there not come that such a time in your life. I don't know how to Oba play the kita. Never travel kita. N'elu bar mana bago play ya hapụ reality na ụwa wee ba play maka play gbakọrọ n'elu ọgụ na ndị mmụọ na-akpasi nkata ediho reality were aba play maka ofegolu ọnọrọsi n'aka mmadụ ịghọtago anything mere n'elu ebe ahụ ihe ejefu chukwu anya anything Onyeka Chukwuma dey ofuma so that I can block you. I block go many that programmer. So they in a way I will understand so that I can block you. Block head dey go no when even June ebe. E go uno dey consequential because uno na constitute proper nuisance. Not valuable to the society, not valuable to your family. If you really ejebu onye, go look in a mekaricha. Onye eji wolo no, isizi ayi na eza akwe emepe go anya, ayi agbafelu. Ayi agbafelu. Etu aka ofisi wee sem na abịa na family ha niile na ụmụzi ndị na-aka ụka. Akpọrọ nyafa family. Ọrịa ebe nsi sie, osielu m nkelu kpọrọ m ebe isi, ọgbagharịba. Ọgbagharịba kasịrị mfa. Ọgbagharịba kasịrị mfa. Ha ebudo ọnụ power. Ọgbagharịba kasịrị mfa. I will help you. Obananka. I will help you. They are not significant at all to their society, to the society or to their environment or to their neighborhood. Nothing. Nothing. Onafio. Ọpụta ọsọ na ọ na-eme ife na ọ na-eme ife mmụọ inye ya mmanya ọtụ ijeri ụmụnne na ụmụnna ya n'iro ka a bịa nwụọ inye ya nri ọchịrị ya gaghị igeru nne na nna ya n'iro ka a bịa rie kedu ndị na-aga igeri ife ahụ ka inye ha ụfọdụ asịrị nọ ndị bụ ụzọ zọtara ha ana ụfọdụ n'ime unu lesigoro elesịa ụfọdụ a na-awụrụ nke igolo ego ụfọdụ n'ime unu na vileji unu ebe ibita nwa na igolo ego enwe ndị zụtara ana ahụ or your ancestors zụtara ana igolo ego biri na a strange land yet ị nọ ebe ahụ biri ebe a onwere ife mere iwu na arụcha shu na ahụ dabụ
There are more people with testimonies that don't even share that testimony online. Meet them one-on-one. They will tell you. So many of them, meet them one-on-one. They will tell you a doubt on a prophecy to real. You have never seen a man of God that will give you that prophecy. You have never. When they have more, oh, me share your more. I help you. When they oh, me share ya of more. What I go? She may say, Michael, let us know that government is our problem. Mane don't do since what has been sustaining you? Is it government? Tell me one single thing government took money without the value, and yet you are still living. Because for me, very first, generator umuji water fuel keta when we occupy. Ikepo mmote go na cho den go solar generator and solar generator. The amount whatever. Almost every single thing government is even frustrating me, yet we are surviving. Yeah? No government is our problem. But that government has always been our problem since over 100 years ago, and yet I need and yet government is our problem. Even on the true make and I survive in Obuda. Onye na ọrụ ego, onye mesin na survive n'obodo. Yeah? Onye mesin na survive n'obodo, yet government is your problem. How many of us may enjoy anything from government obodo? Yet we are surviving by the grace of God. Onye say by the grace of God. And I say thank you by the grace of God. If not by that grace, how can somebody may earn 30,000 as a salary survive? Zoom if not by the grace of God. Konajo or Matthias Nokita on Facebook. Kowagido go in and 100,000 years you will not survive. Or Kowachaye or do impossible because we can go on I consume every day. Now it was your now survive by 100,000. By 100,000. Interesting. Now one them take his survival. So by the grace of God. And yeah, what if for me by the grace of God? Eh? Can you survive with 100,000? Eh? So which luck? Only Castle will survive by luck, not by any grace. Which luck? Luck we're gonna luck on 50,000. They don't go one equal by luck. Many see the kita. Oh, we can 70,000 or 80,000. Before you know, not by luck, go down to the level where you will earn 50,000. You survive by luck. For the moon, you go up. So why will you not say no by luck? And a nde mwife ha na-eme ụfọdụ ndị mwife ha ma pụtara ekwugheri ijekwa wuru ofu nwaanyị anya ebu n'elu go you show you a patient. You don't want to do anything. You don't want to follow process. If you process, ije ofu onye bịa ya aka mee ife obere ego biru. So why you ekwu by luck? Is it not by luck? I can't give you now. So all by luck. I understand. Oh, pray to for this year. So just show her. Ona zoom here. Every door na punola. One pe chineke. Ne pon wata career. University ko na chamber. Ejiro ko me go mejizo na university. Mana chonka mo ajawo. Oh ya no kwe ba nwa ya ha Gloucester University graduate chukwu etikana chojere ifa biko o nwekwu ndị ọwụ ha nwere ego ekwu ụgwọ ka enye nwa ha ọrụ ebe ọna enwere m ego biko nwere nwa wee ficha m anya mmiri ịnọ n'ebe ahụ ndị na-ese ndị request abụọ ife request ejighị ekwe aga ịnọrụkwa ebe ahụ n'anya ọcha nwata nwaanyị ahụ na-abịa ayọrọ mmanụ na-abịa ayọrọ rice ịnọrụkwa ebe ahụ ofu agadaga chief a na-elego na-abatabe ịnọrụkwa ebe ahụ egbuo foundation ụlọ enupe ịnọrọ ebe ahụ alụchi ụlọ enupe ịnọrọ ebe ahụ egolu moto go ihe
ịfụzie ya na ọma ntụọ ihu na ụka echi niile na-anata nwa ya ego na-enye ndị chọọchị ikwugheriwe ka echi na-ekwugheri most of ụmụ nwaanyị anyị na-afụ n'ọcha n'ụlọ ụka na-anakọta ụmụ ego ọsọsọ ha ma where the source came from. Ịbụrụ mbụ nwa na-ekwugheri ife a ịmụọ ka nne m si wee taa afụfụ zụrụ na skuul ịmụọ ka nne m si wee taa afụfụ bido biznes anyị na-eme ego baa ya aka ibido kwugheriwe ibido kwugheriwe ịgbakọ chukwu anya. Ụfọdụ n'ime ụlọ nne na nna ụlọ nọ n'ụlọ na-arụ ụlọ mgbọ ọnya ka o ji eme ụfọdụ n'ime ụlọ nne nwụọ ndụ ya ghasaa nna nwụọ life ya spoil ọ bikos na onye ji isi eserugwu ngwa nwụọna ibido makakwugharịra ọzọ kịta ijekwa ofu nwa dibịa ọsịrị na nwere ife nna ya umeru nke a na nwere ife nna ya umeru o nweghị ife nna ya umeru ọ nna ya ma owu nne gị ji isi anyarụwa ọkụ mgbe ahụ ị nọ na-ekwugheri grace ha na-akọva ya bikos ebe oge ọnụ otine na ana ọkpụnwụ n'ọnụ ụlọ ọnụ na-ekpere ọkpụnwụ n'ọnụ ebe ọnụ ochena ọkpụnwụ n'ọnụ iwe nwee efe na-akwụgharị na-ekwugheri. Ụfọdụ n'ime ụlọ mgbe nne na nna ụlọ nwụrụ ka ife mgbu unu na-ebido bikos na onye na-esere mgba ahụ onye na-agọrọ mgba ahụ apụna atụzie mgba ahụ bịa direct n'ahụ wee kweta na ọ na-eme oge aka ya na okweta na ọ na-eme so dị n'onweghị ịmarụ na ife isi ikelu mere onye iji wee filuo n'ọmata ya sị nyere meseji wee marụ na o bidoro mgbe nne na nna ahụ nwụrụ jee nwere ife ahụ ịma na ha na-eme special mgbe ha nọ ndụ mebekwe nọ ife ahụ ife na-asọ stenu nye na-asọrụ ndụ nye anyere n'oru ndụ eto mana ịmarọ that is the very foundation nyere success but abuse ya because n'ife iluru na ịkpatara ego ije klọb jegoro nkwụ nwụọ ife niile ghasaa maka na ifoloro foundation nwụtara ya ife niile ghasaa ịtaba afụfụ a na-ekwu ụtụ ka ya asị ụlọ ọgwụ imepere gụrụ ka a na-eme na ekere ekwipment imere jee na makreta ha ka ebe ebi ịrụ oke efu ife n'anya ọcha kpagharị ya ọfụma ịghọtago joy dịka ife iwu ewu mkpamaka ife iwu ewu before ma blọk ọrụ ebe a mma gwagasicha ya ahụ before ma blọk ọrụ mma gwaka ya ahụ before ebe a blọk ọrụ mma gwachara ife ya ahụ ụbọchị ya afụ m n'ụzọ iwere ọdụ anya na-ele egwu anyị ekwerịtago bịa n'ihu bịa sị m ezugo ọkpọrụ mma gwagasicha ya ahụ ebe a ọzọ ụfọdụ n'ime gị ọ nwaanyị ka ewu echi niile ofu nwoke eti aka n'ike bịa kpụrụ ekwensu ka akwọbata n'ụlọ iwu a disaster nyerie ndụ nwoke ahụ agasa complete owerukwu jepụbata ajọ mmadụ dụka ube ebịa nyere ya aka nwụsịsị ụmụ ekperima. What kind of training ka ihe enye ụmụ ngụnwa nwaanyị am waiting for what kind of training ka ihe enye ụmụ nwata ịsụhụ n'egwu Chineke ka o nwee respect for elders ka ọ mara ifewu na ife atụ njọ mara ifewu na ife atụ mma mara ifewu na ebe a na-eche ka egbudu. What kind of training ka ihe enye nwa ya? Ana m ajụ ya ajụjụ. What kind of training ka a woman dụkarụ echiri n'ofu nwoke taba afụ chụrụ ego chụchasịa ego ọbịa bụrụ ekwensu dụkarụ burite n'ụlọ bịa gasarị ya ife odowere ndụ ya gasa complete ọkwụgharịra je chọwa ebe ọ ya agba afa. Ụmụ nwoke, this is a lesson before you get married. Ma nwaanyị ha ga-eche ọdụ ka ọdụ ha ga-eche ọdụ ka ọdụ ha ọdụ ka ọdụ kpọwa ọdụ ka ọdụ egolu ha ga-eche ọdụ ka ọdụ ha ka ọ nụrụ fa ịbata ebe ha bi nzu na edo anisi iseti anisi gụrụ ka o ji ife niile ahụ eme. Ụfọdụ n'ime ha na-ekele m na sinse o ji kwụsị ịjụ ụka ha na-agwọ ntụfụrụ ife ha na-agwọ ọnwụ ntụfụrụ ije ha na-eje n'ọkpa ha ihe eji nwe oke iche niile eje administration eje afọ aka agaghị m agba aka na iche na niile eje ka achọrọ ogbere ife ị na-eme ebe ndị a na-eje agwọ ọgwụ
condition a na-enye ndị a ebe ha na-eje agwọ ọgwụ nwanne n'ọkụfụrụ ka ahụ ị na-eje ịnọ n'enyi maka chukwu ka nna agba condition ndị a ji eje agwọ ọgwụ ebe ndị a na-asọgbu ọkpa ife ndị a na-eme enyeghị ya ọkakwa nwa n'ije mewe agaghị m agụba aka agaghị m agba aka ama jee mewe ya emesiri ya ike ọ gara mma ofughị emete sị na nchi ya ka o furu na ịmara ebe ndị a na-eje ụfọdụ ndị a na-apụ for days ọkwa ụbọchị Okongwu dibịa jere gala ebe a nọ kịta ije business trip sef mma echegido mmeje nke ọkpala kịta ama m ife mụ na ife ya echegido mana Okongwu dibịa si ebe a kwado jewe igala ijepụta ọgwụ ruo igala si na taụn na kpụwe n'ime ndị na-eji ebe mmanwụ nke ndụ na-eme origoro ugwu orituo ifuru ebe ụbalụ wee jepụta ọgwụ opụta ifuru ya ife ahụ sọfrin ụfọdụ n'ime ha na-enwe ngụnwa ha enwe mana ọ pụtafụghị ebe ị na-agụ agaghị m agba aka na ọkwa agaghị m agba akara ka ị na-agụ ọkwụ ije ọkpa okwu ọrụ na amara m aka ka itinye ya na obi gị niile ibujedere n'elu ọkwụnya they are paying more prices than if ị na-epe. They are paying more price than if they pay. We are not even paying anything. Go on Zion. Go on Zion since. Ego ne kiti go na Zion di neche. Ndị na-ewote ego a na-eri na Zion. Ndị nwere ego ndị fin na Chukwu gọziri ba. Mgbe ahụ emere 100 days. Ọ na ego ni wota ka derifa arụ wota. John Hugh nwere ajụjụ ndị ahụ. Ebe ese bụ kobi ọgba ubi ihe moto ọyọrọ usi ubi ihe moto ya anya ọyọrọ ubi ihe moto ọ n'anya ndị Chukwu gọziri ihe bute moto ahụ mee ị nọrọkwafụ a na-ekwu ka eme donation ka anụ ụlọ ofu onye asị na ọya alụ ọgwụ onye Chukwu gọziri ikwuru na ọya alụ mmadụ okwu arụsị onye rie goso nwe ọ bịa sị ka o jee n'ụlọ ụka Chukwu onye ọwụna nọ n'ụwa onye a nwere ike ikwute mụ at the point people will break through. There are some people you can never, no matter what you tell them, you can never make them to deviate away from that road. You want to go? After singing, he will foolish it. Go see how you can money if you make a special. Go see how you time only take it. Onye a na-ekwu eri ife awụ nọ na-alụ ọrụ ọ bụrụ na ọ gaghị na-eje lọshusi onye a na-ekwu eri ife nwere ike ọ bụrụ na ọ na-alụ ọrụ ọ bụrụ na onye na-akwụ ya ụgwọ na-ese eyi from ndị lọshusi na yes onye na-ekwu eri ife nwere ike okwu erichi ife ọ bụrụ na ọ ga na-akwụ ya ụgwọ nwa wu nya ọ na-eyi from lọshusi n'ihu na azụ ọ na ndị ọga niile anọ n'ụlọ ụka enwe ozi nte na-alụrụ ọrụ ịpụtakwa ife onye na-alụrụ ya ọrụ ọ sịghị akacha na hazi m aka akwụsịrị m aka 3 years ago mana ebe ike eji akwụghị ụgwọ ọnwa si abịa wụfọ n'ụlọ ụka ọ gaghị ọgwa ọrụ ọkachago ejugo ọ gaghị ife nyere ego ọ ghara ịgwa ọrụ Chukwu nyere ego ana m ajụrụ gị ajụjụ ejugo ọ gaghị ife nyere ya ego ọ ghara ịgwa ọrụ na n'ọgwụ Chukwu nna we thank God also we thank God enweghị ife ọgbara ọnwa akwụkwọ ọkwedịghị ego na akaụntụ ya malụ na-asịrị ịkachago onye ka ewu bụrụ ka ị na-emekarịcha ụbọchị mma egewe ụlọ ntegwu ụbọchị ofu onye isi kpakọrọ ọnụ n'ala Igbo ya pụta openly soro ụnụ kọba ife ọrụ na-akọ ofu onye isi kpakọrọ ọnụ nwere ike ịpụta nwee mind pụta openly soro ụnụ na-akọ ife ọrụ na-akọ ịghọtago emenike ngwa do useful now it do useful now Jesus Christ do use a lesson ngwa do useful
Can you show us how useful it is? Onye amata mwefu kọpụ gara ibe ọsọ na Jesus dogon. Ekwetago m ife ikwuru now. I want you to tell me how useful it is. Let us know how useful it is. Yes. Because ndị niile amụrụ ekwugoro ọnụ sị Jesus Christ is useless. Almost 80 to 90, 95% of them do overuse and less to even their immediate family. Even to themselves. Ha na-ebi anya ha anya mo na-ata ikikere eze. Na-ata ikikere eze. We are suffering and smiling. When you feed wake up, onye ahụ na-eje ụka mma. When you feed wake up mma. Ụfọdụ n'ime ha bụ medical doctors, nwee their private hospitals. Ụfọdụ n'ime ha bụ engineers, nwee their engineering firms. Many of them were business owners. Ụfọdụ n'ime ha were entrepreneurs in their little ways. Tell me one simple thing iji wee ka ha mma. I want to know. Wakini m otu ise dị etu a sị nnọọ nya iji wee ka onye a mma. Because Matthias na-asị wey reality will hit you. Mmadụ niile reality ga-ehit ya bịakwute gị. Ahụ wee ka fọọ. Ahụ wee ka fọọ. Ịchọ ka take statistics of hospital ole dị na Nnewi. Ịchọ ka take statistics of hospital ole dị na Nnewi. I cannot pass 5-6 time houses na Nnewi without Afọ hospital. Hospitals niile Matthias nwe, Matthias nwe, Ọhọngụ nwe, Catholic and Anglican nọ na Nnewi nwelu big hospitals na Nnewi, Immaculate Heart, and they go to Daesan Hospital Akwudo. Daesan Hospital Akwudo ebido dana na kuzine train doctors and nurses. Tell me. I want to understand. Can you get the far but I see the lawyer that is the one with the name? Then we one name wag. Or a medical health practitioner. Can you feel that to see him? Or a health practitioner? Or no UK? Or book? Or can him to two religious? Or can him yeah? Or can him man you a very bad? Or for a health worker? Google Yago. Now UK. Here to carry way to two religious. So can you say but I say they are dark to say can back to see more than name. It's here back guy. I need Amula Nunuka. Mother any mono Kamunu. Amula need Moya Inoka. How many of you Kamunu? I'm more on a hospital. I'm more on a maternity. That is where you will ask yourself, what exactly is Matthias teaching these people? Yeah? Joy Odiko, everything about me today is a product of prayer. Everything I have achieved today, everything I am today is a product of prayer. Yes. There's no two ways about it. So, all on I consider him at a hospital. If you don't know, say, I'm not a joke. I'm no. Or your mom, no. Even your mom, you know. No. On maternity. No, no. Now, okay, your mom will antenatal or Matthias antenatal.
antenatal and postnatal or Matthias introduce la here. Ana ma junu antenatal and postnatal ki a na-eje ọwụ Matthias introduce ru here. Ana ma junu ajụjụ. O nwere onye na-eba enweghị family card, enweghị family hospital, enweghị family doctor. Or Matthias nyere unu family hospital. Onya nyere unu family doctor, nyere unu family hospital unu. Onya nyere unu ya. Kedu ife ọ na-atụsikarịchala ichi ịgụ medicine, ichekwa medicine agwọ. Ịgụcha medicine, ịpụta hospital wụ the worst hospital onye ife dị serious na-eme nwere ike ije. Fi na-eme ndị mmadụ na-atụkọta ego. We understand you. Do your business in peace. Go and run that business in peace. Some of us will more reasons why we can never leave the church. We have more reasons why we can never leave the church. Not today, not tomorrow. We have no reason to leave the church. You know that good? We have no reason to leave the church. Or esa law. Mgbe mmadụ ụwa galepụrụ ụgwọ ijide ihe na yue se biko ofu ụbọchị miracle ọha ikweta na miracle na-eme ikweta na miracle na-eme ụfọdụ n'ime nwoke ọbụla ana m afọ ha thank God thank God thank God thank God. Kedu ife ị na-etenkele God? Thank man. Chukwu okike abịa ma daalụ. Thank man. Kene man n'ọnya na-emerụ gị. Ọ Chukwu okike abịa m. Ọ Chukwu okike abịa m. Pụta asị mee ka anyị mara na man is God to man. So there is not even supposed to be anything God Chukwu n'ife ị na-eme n'ụwa. Onwere ife suppose na-ewu Chukwu. Ọha agbanyere gị fuel, onye na-akwụ hospital bill, onwe ife ọ na-emelu, it's supposed to be mention the level Chukwu. Ka Chukwu okike abịa ma mere anyị ebere. Ebere gụrụ ka ọ na-emelu, ọ na-achara moto, onye na-anyara moto, judging by your teaching. Una na confuse gari onwe. Una na deceive gari onwe. The truth is that man normally no one will continue to seek the face of that. Ndo what adoro n'aka. Wuli fi na-eme n'ụwa do n'aka. Even men and now, the very first day I am up, I lose control of everything that has to do with you. Onye nwe mmadụ ewuru n'ọnụ. Ịghọtago? Ị nwere idea bụ ụfọdụ nwachara teta. They can tell you the story of ije a mgbe ha pụrụ ebe a. People will story ha ya aka akọ. Ọ bụ olu bụ ebe ha ya akọrọ gị ya. Ime itie ha, ịma na testimony niile ha na-enye n'ụlọ ụka. Enwe onye ife a na-enye adenye testimony n'ụlọ ụka. Mmadụ ole ka ife na-ekwe ya kwuru n'ihu ọta na-enye testimony. Ịma ọ na-efe ahụ the most difficult decision. Mmadụ ole ka ife na-face crowd na-ekwe. Pụta bịa bụrụ sị na ha na-enye testimony. Enyewe testimony niile na-eme n'ụlọ ụka. Onwere onye ya ama na-enyere testimony niile a na-enwe n'ụlọ ụka. Nobody will go home. Ife a na-eme wapụta enye 1 or 2 and ha na-select ndị ahụ ide na-apụta enye 1 or 2. Ịghọtago? Ọ ji ebe a kekọọla anyị etu Chukwu si wee sọ nwa nwoke mana o chefugo. Ọnya kọrọ mụ na gị na Facebook a. Etu Chukwu si wee sọ nwa nwoke bụ nwa nwoke pere mpe. But he has forgotten na mgbe ahụ na onweghị $1 yet Chineke ekweghị ka nwa nwoke mụ na gị. He has forgotten because na today o firu na ofuge ego na pocket ya. O chefuzie the days when you don't have money yet God has been sustaining you. Ọmọkwa n'ife ka ọ dakwasị gị mgbe ahụ. No way for you, yet God has been sustaining you.
ọ na-sustain big man, ọ na-sustain kwa nwa nwa obere onye n'otu obodo ahụ Naijiria ife sigburu onwe n'ike. Ọ ife niile ka mma ada agwa gị. Ọ ife niile ka mma ada agwa gị. Ụfọdụ ya agwa gị na their survivor is by the grace of God. And etu ahụ si gba gị ka o si wee dụ maka ọkọrọ gị akụkọ ụwa ya ịghọta. O nwere akụkọ ụwa mmadụ ya akọchasị ahụ ihe agwa nwanne m n'efe ahụ mere akụ how ebe ya ada ajụ onye ahụ how sọsọ ha ahụ ahụ ya na-ajụ ya who because na ịma nọ impossible mere ịma na nọ impossible osi a na-ekwu testimony ya ọtụ ka ya sị nọọsụ onye ahụ adịghọ nwebe testimony si abịa ma ọ nọọsụ onye Chukwu nyere ego nwebe testimony si abịa aha na-abịa from every angle. Testimony na-abịa from every angle. Nathaniel ahụrụ ụra teta is even a testimony. Nwata ya asị akọ isi nso ji wee na-ekwu onye ahụ adịghị onye ahụ adịbụ ọkọwapụrụ ụra mistiri dụ n'itinere ana mechie anya lahụ pụọ na mmadụ eji wee sịghị ọ lahụrụ ụra teta kene Olisa ma onye na-ahụrụ nda briji Chineke kpọtere ọ ka o wee ka e wee sị na ịlahụrụ na bed ebe enwe wọta bed bikos anyị kwugherichi ife niile anyị na-ekwugheri anyị ejekwa tọwọrọ ebe ahụ ịtọwoje nwezife ị na-emere onwe mgbe ahụ ọkụ esiri nọ ngụ na-emere onwe man is go to man ọnwụ mmadụ na watch over you iwela ụcha ụra teta. Are you not aware that na ebe ahụ ịtọwanye na na bed na ife inwe ebe ahụ mmadụ efu nkịtị ụbọchị itetakwara ịchaji ọgbaka atụmanụ Chukwu chụọkwa onye reality ọkwa onye na-ọcha riteta owekwu okwu reality mgbe ahụ iti na ala si na mmadụ pụọ do vulnerable ebe ahụ ịtọ ị ga na-aja akụkọ reality and yet time ịrahụrụ ụra is equivalent to time ịmụrụ anya. It's equivalent to time ịmụrụ anya. So almost half of time we make it day and night in have to cut off from the reality. Papa de ya fonye ahụ suru oke ọ na-akpụrụ onye teta ọ nwere na ebe apụta eje kpọọ ndị niile anwụrụ anwụ sị ha ka ọla anyị ife gburu ka ọla anyị ka isi wee ịnụkọta akụkọ ịmalụ na mmadụ ịdị ndụ from morning till night is a testimony. Ewe nwụrụ ma Nigeria na Nigeria ife to capable of inwe ndụ na eme every second n'obodo a people na encounter ife to capable of inwe ndụ ha. Ndị ọcha a lot of ndị ọcha cannot survive in the condition anyị na-survive by ya kama agwaghị ka ọ wewụrụ mmadụ pụtazie sị m ụka nke na onye mkparụghụ ọwụrụ na ndị wetala anyị ụka nwere ike ọwụrụ na every single thing ha ji wee si be ha wee bịa even ndị be anyị mechaziri ife chọrụzie ha na-ejezi be fa bịakwa be ha na-enwurukwa ife ọma na-enwunata be anyị ijekwa be ha nwurukwa ife ọma sikwa be ha wunatakwa ebe anyị kerusi nke dị ife ahụ nna nna ha ị na-atụziri ka aka idewere kedu nke ha deweziri iwu iji atụrụ ha mmanya si na ọha awụ nka alụ nka ekwesịrị na ife ya ada akpọwụ St. Gregory, St. Michael, St. Johnson kpọrọ afọ ha St. Nicholas kpọrọ afọ oyiwu niile ha sibe ndị ọcha bịa because na aka ndị ancestors ga-ahapụ ọgụnụ fọkwara afọ ebe tell me gụnụ fọkwara afọ ebe onwewesi n'ife fọrọ gụnụ fọrọ afọ ebe onwewesi n'ife fọrọ. So ọ ị na-akpọzi ancestors ndị mmerụ ya anaghị atụziri otu ike ha na-atụ ọ ị na-akpọzi ancestors ndị mmerụ iji ebi this good life. Look at
ọkwa dọrọ kịta start ya jee not by the making of ndị nna nna anyị but by the making of ndị nna nna ndị ọcha ese mma akpọ na ha ebe ma ejikwa ha ọwụrụ oke kudo egbu onye mere na ọkwa na-enwe ebe a na-enwe ebe ọwụ ha merụ n'imere skridi na-arụ uru ọwụ because of them ka m ji wee nọ na phone yi na watching tell me reason ihe ejisi m n'ọha ka ihe ada akpọ na ihe ada akpọ m ancestors nke ndị ọcha ọ na-akpọ nke m kelee otu mkpụrụ ife ọrụ ngụ mere ndị ọcha ji wee na-enjoy ya tell me no blessed dị etu a ka o yi esi winere andu ha na-edeceive ụmụazị banye especially kirikiri ụmụazị adụ so desperate yes onye nọ n'ụlọ ụka onye na-eje ụka na-eme ife ọjọọ aka m na-ekwukwa ya ekwu onye na-eje ụka na-eme ife ọjọọ ka nwee conscience ife ọjọọ ahụ ọ na-eme he can stop it anytime mana onye na-eme ife ọjọọ ahụ eje ụka enweghị conscience nchegharị onye ahụ gboo olesi na part of preaching ụmụata ya so wekwaziena na ife ọjọọ ahụ ife ọjọọ ife ọma wụrụ ife ọma asụrụ ngasị na ife ọjọọ bụ ife ọjọọ ife ọma wụrụ ife ọma onye na-ezu ohi na-eje ụka nwere chances that he will be arrested by ndị ime eluigwe anytime because as far as ụka na-pay attention to oziọma ahụ ofu ụbọchị ọ ya ahụtarịrị isi kpatara oyi tupu ohi mana nke na-ezu ohi ahụ eje ụka ebe ka ọ ya nọdụ wee nụ ife ọnwụ onwebe mata ya sị ya daa kwe nọ mmadụ chukwu ifuru anya ọ chukwu ka ọnwụnụ ọkwụrụ chukwu ka ọnwụ o nwere pọwa na o jide egbe onyeghị ndụ ọ napụghị ndụ ọ na-afụ uwe asụchukwu and o nwere asụchukwu na o nwere pọwa to do and undo keruzi ebe nzọpụta ya esi bịa ịghọtago keruzi ebe nzọpụta ya esi wee bịa we are calling government but those government ị na-akpọ they are genuinely worshiping God. So many of them, no matter how powerful something in have, all the super powerful in now, was okay for play. You not play by them to work, was okay for what to back. Would the Equinina woman, would the Povanina woman, or can I submit to that absolute authority? Or one bunch of local in the world. Or who will go to Riba to Cairo, the well. Football defeated. Football defeated. Obosia, ide of Kilafaya, ide of a bed with a 300 million in Doka, when they pull out the dices. For somebody to do this, a man encounter, a man who open to go. I ain't a barrier. Ofu one guy I never been a lodge. If I do na children for the day in hotel Junet, I can't be when they worry. How many came in that first hotel building to me, open a second floor yet. Muma, being a suit out to Casamazo. Well, that of Alubo, that year. Even if you see, I know, so I do. And the Eman Waffle, animal like it. Either got close, can Jenna wash even the looking mother, they make a seafood. Wait to come with Fack from my corner, but I wait to go. When we put that year, I'm also boss, Manu Diego after a second that year. Diego after a second that year. All that year, when you're in the St. Mary's Anglican Church, will go 150 million. That year, go put a lieutenant was go. We say no one battle me maybe go no fala. Which did you go? We say I get your weapon.
And Daddy, good evening, sir. The mystery of the power and the existence of the invisible God is the issue so many are having. Exactly, sir. Exactly. Atọ ese wee na-akọsi akụkọ wee sị nọọ na-abata private jet ya o wepụta n'elu turbulence a na-akwaghị fa anobu that year a sị na ọ batara na Enugu airport na-agha pounds na-agha pounds na-agha dollar n'elu ọhọzi atọ 1000 ọ na-agha pounds na-agha dollar n'elu wee sị n'obu ego enwe turbulence n'elu turbulence eme marụsị ife ọgaranya dị etu ahụ mekata na travel with jet ya fụrụ ọdịeta ka ọ gemova o wee si chukwu nke a mekwa anyị esikwa anya akọ ya o nwekwara ụmụ ogbenye nọ na-eche ihe ka ọ bata n'ebe ọ nọ n'opupu ego igwe owu ka ị ga-agba ọkụ n'elu ị ga-agba ọkụ n'elu ndị anyị ekekere ife ha ga-eme n'onwekwuru ndị ọwụ na ha ga-eri rice n'onwekwuru ndị ọwụ na ha ga-eme fa n'ọkwa atọ ka a na-eche onye nwaanyị ya nọ ka nke a mee ewee megide ife maka ị na-ekwu okwu iche na onweghị mmụọ nọ na-egeghị ntị ebe niile wee bere jụụ atọ wee landị ya wee bido na airport wee niile gaa na ebe ga-agba ọkụ n'elu na ebe ọnwụhụ ọkụ enwezi kọntrol va ịga wee niile gaa from airport wee kekata ego n'ụlọ ahụ ọbịarụ ịpụtasị efe ụdị mmadụ a ka ọ na-eme ụdị ife anyị na-ajụ onwere ka enwere ihe ife ị na-ajụ ndị ahụ ndị dugoro powerful by themselves but ha ka believe na no nwere a lot of things ha ya emenwu onwe ha na somebody ga-emerụ ya matara sị kakwa atụ wee nwee ego ndị a believe mana ha dugo powerful na gọọmenti mana fa they can sit with case mana ha ma n'ụka nwere ife ha ya emenwu n'onwe ha. There are some things they there are some things they know they cannot do for themselves. Okay, Chimeneze Michael Olisa blocked. You talk too much. I'm even na abaghị n'isi. Ọ na-abaghị n'isi. Chụdị ịnụ ya. Mana Mathias dọ nọrọ kọọ nke 1 hour 2 hours na-ege ntị nke m na-abaghị n'isi na-akwụ ụka sọ ị na-afụ ha iberibe ebu ịchọ ka ịgwa ide maka m na-ekwu ya ọ na-eyi elu n'obi ka sọ ị na-afụ isiokwu ahụ ijụrụ na ihe ekwe isiokwu ahụ ijụrụ na ihe ekwe somebody do ka ata ese so okwu na onye jesi ụka nye nwanụ in a better position ị na-ekwu ife Mathias na-ekwu ọnwụ Mathias ya zụtapụrụ ndụ ya na-eji asọ nke mmadụ ịzụtapụrụ ndụ kọ na ụmụ jere asọ nke mmadụ ndị awụ ọtọriti ka ha wuzi gọọmenti na-akwanyere ndị ugwu ọhụkwụsọ gọọmenti Naijiria ije na Sautoma ije n'ụfọdụ ụmụ African countries a jee ma be ndị ọcha a na-enye ndị red carpet reception na ha bata otu a kọsharisi be anyị nọkịta kọsharisi batacha anyị na bata ebe a na-enye red carpet obodo niile chọrọ fa achọ mana kọsharisi na-emeche ego niile nwere atọza na-eche ego niile ha nwere ha aka na-akpọ Chukwu ha maka submit to that God ha maka believe na na-enwere onye ji ndụ fa ụkwụ na ha afụgo ụwa ngwu nwa enyepụghị ife fụrụ ịkpata bodo nke zuru ụmụ gụnụzi ka ịfụrụ iji wee fuo onwe ụkọchukwu. I want to know like Mathias kịta kedu ife mere iji wee fuo onwe ụkọchukwu o nwere alịle ya ntakwasagị nwa Mathias kịta ebi nwere anya ngwo nie o nwere ichere arrive go o nwere alịle ya ntakwasagị o nwere kesi ya ntakwasagị na Nigeria ihe lechasị ife niile nwere still ịgba mbibi n'elu kedu ife inweziri
iji feel onye ewu na chukwu na-ewuzi obere chukwu ka iwu nnukwu chukwu ụnụ dị ife anyị nwe ka ife na-aka obi. What have you seen? Ifugo ọrịa ifugo ndị ọgaranya na-arịa leukemia oge ọ na-edere na nkọ ozi ọma ka ọ ya dịzi oge ọ na-edere na nkọ so Bible kwa si ife na-agụsi ya ewu ka ya na chukwu na-anọ one leukemia kansa ọbara kelalịrị ifugolu ị na-afụ tumor na-afụ fibroid na-afụ kelalịrị ifugolu ifu n'okpuru ọra ndị Igbo na-handle major cases dịka kidney liver. Okpuru ọra mana ndụ mmadụ dị n'aka chukwu. Okpuru ọra ndị Igbo nwere ike ịnọrọ na one setting resiere mmadụ 140 million or 150 million. Major hallelujah cannot tell you that there is no God. Ngwa na-eji awa tumor na fibroid. Ngwa na-eji awa tumor na fibroid. Gụnụ ka ifugolu. Kiri ife dị ife ahụ ifugolu. Ka ife dị ife ahụ ifugolu. Arụsị niile ahụ unu na-ekwu ebusesịrị na-enijiri ije pụrụ etapa. Kiri ife arụsị ahụ na-eme. Ana m ajụrụ gị ajụjụ ụnụ nwechakwara ife unu na-eme. Of course o nwere ike wụrụzie ife unu na-eme ka ụnụ amarọ. Ọ ife na-eme ụlọ ka ụnụ amarọ. Mana okwu ma ọ na-agba ife unu na-eme. Ụnụ bụ ife unu na-eme. Ma n'ife na-eme ụnụ amarọ. Epụtara na-asị m n'iwu Chukwu. Onye gbara ahụ n'iwu Chukwu. Onye gbara ahụ n'iwu Chukwu. Gụnụ ka ị na-eme ka ichi jiwe uju. Ịzọda n'onweghị ndụ. Onwe n'ife ifo. Don't worry. Kpere ekpere n'ụwa ka ife karịrị ghara ịdakwasara. Ife karịrị ịdakwasara afa Chukwu a ka ị akpọgido Jizọs more than 700 times in a day. Because mgbe ahụ ị ga-ama na okwukwe niile and your whole life hope of living again esigo n'aka mmadụ pụọ nọ n'aka Chukwu God. Mgbe ahụ azụta ndụ ya you will know what testimony means. Mgbe mmadụ nke ụwa ya lepụrụ odoro anya na mmadụ nke ụwa ya lepụrụ help erasing from a strange place. Bịa pụsị aka ya n'ogbe mma na Chukwu na-alụ ọrụ na obirigwe nọ n'ọrụ. Pụsị that morning na-efe emume ozi ọnụ na-asị Chukwu dị onye nwe amụrụ. So, Matthias shall for the power of God. I will give him the Chukwu glory. Ka o wee fife ji akpọ ya ọgbọ mgbe ọ nịdị dibịa nke ụwa. Kpere ekpere n'ụwa ka ife niile a ghara ịba isi. Dee na o nwere ajụjụ ọ jụrụ wee sị kedu onye dị mfe ahụ sịrị na emerie poison gụpụta onye ahụ ka ọ mara ife dị gbanịa na mụ sịrị na ma mụ ụmụ uju adịbụ mma wee ruo taa. Yes. Thank God na mụ na ya ekwuela Sylvester Agbechi werukwa anọda akaụntụ bịakwa blọk kwango ebe a ka ya nọ mana mụ karịrị ọkwesịrị na-ewu Chukwu nyere mmadụ ngosi m Chukwu aka ewu ka iwe nwa na so onye nwere control over action ma obirigwe dịrị bile n'igwe gosi Chukwu aka ewu ọkwesịrị na mgbe Chukwu afọrọ anya
gosi nchukwu a ka m fụrụ anya ọ jụọ ọnụ si na hello okay ịghọtago ọ jụọ ọnụ fere onye dị ife ahụ ife nwanụ na-eme ka poison kọgoro site na na mose na mamumuchu na ahụ adịbokwe n'obuje mamumuchu ana ya fụ so meanwhile mme end the broadcast ya na ụtụtụ anyị ebidokwa mana agha akara ka anyị eri nwa mkpọrọ ịghọtago anyị weta 50 million aha ya tụkesia ya ịghọtago oputu ndị mmadụ mmechasị agwa m na ife anyị ga-eji 50 million ahụ ebe ka abalị ya gbara anyị maka chifo